Oja waba obodo ajụ ase ndị obodo eji eme ọnụ maka dị ama ama. Anyị jelere ndị obodo eji eme ọnụ. Oh mama, ịmashe nwere ndị obodo eji eme ọnụ. Achịmanyị jelere ndị obodo eji aba mba. Oh papa, ịmashe nwere ndị obodo eji mba. Ndị obodo eji eme ọnụ enwere ndị obodo eji aba n'ọba ndị Chukwu goziri agozi. Ajụ ase akpọ nwanne ndọma. Nwanne dị na mkpali. Oh mama, ịmashe nwere ndị obodo eji eme ọnụ. Ije. Oh papa, Simple. ịmashe nwere ndị obodo eji mba. Ajụmasị m nwanne dị na mba nwanne ọma Chukwu goziri agozi. Enyi ọha dada ebube dike nwanne m onye obi ọma. Ewere ndị obodo eji aba n'mba, ewere ndị eji ejebaghị, ewere ndị Chukwu goziri agozi ndị chiri obi mama. Honorable Adanechusu Chukwu bịaduola. Nwafọ ji ụmụdị atọlụ. Durak family. Yeji nwafọ mahụ n'Owere anya ya ndị Owere dị mma o. Yeji nwafọ ọlụgụ n'akwụkwọ nọlụ. Dejema na Amerika. Ye Chukwu karacha mmanụ ka nwụọ ka nwụnụ. N'ihi n'uche Chukwu ga-eme o. Akara aka eme mara. Akara aka onye lele ojole eme n'anya ncha. Adanechusu uche Chukwu ogo nwa Chukwu goziri agozi. Chineke na-agozi ya daa nyekwa ya akara aka ya. Oh mama, ịmashe nwere ndị obodo eji eme ọnụ. Ije. Oh papa, ịmashe nwere ndị obodo eji mba. Simple. Honorable Adanechusu Chukwu ogo ndị m bịa marị nwanne daa ụfọdụ na-ama afọ. Magolago fondo ogologo ahụisi ike na dị mma. Iwu nwa Chukwu goziri agozi ndị agha dị mma. Ebube dike nne m bịaduola. Enyi ọha bịaduola. Ume nwanne bịaduola. Ịhụrụ ụmụnne gị anya brada m ịnwekwara ndị gị anya. Ịnwekwara m onwe ka manya Chineke gozi ego. Enyi m ogbenye ọ ga-adịrị gị mma. Adanechusu uche Chukwu ogo nne m bịa ma. Chineke agoziela gị ọbịanye gị nwanyị ọma. Chineke goziri gị agozi nye gị n'ịga ya ga-ebi. Ogologo ndụ na ahụ isi ike daa ọmụmụ n'akụkụ nwanne m. Akọ na uche na amamihe dị mma udo na ịhụnanya. Yes. Chineke nye ya nwanyị ọma. Aunty Judith Adanoko nwanyị ọma ye. Iron Lady. Aunty Judith ogo Iron Lady mma. Iron Lady. Ama meji asawo onye mma nwanyị ọma ye. Oh mama, ịmashe nwere ndị obodo eji eme ọnụ. Ọ ga-arịrị na mma. Oh papa, ịmashe nwere ndị obodo eji mba. In a behind a successful man there must be a woman. Oh mama, ịmashe nwere ndị obodo eji eme ọnụ.
nwanne ya wezelu okpu ejago ya o papa ịmasha nwere ndị obodo ụmụnne si jeje mba mmadụ masị kpọm ụmụ ya daa chidube m ogo Bradley ogo kwanụ ụmụnne ji ndama Samata ogo Samata eja ajọla mata ịbara nwanne dada Jazobidike nwa Jazobidike ogo dada alias Charlie Boy. Charlie Boy. Umuchukwu goziri agozi ọ garịrịla nnọọ Umuchukwu goziri agozi ụmụada ndọm ekilela m ndọm achị m ya rịrịla nnọọ eze bụ ngajọla senye bara ndị mma ya rịrịla nnọọ mmadụ masị gbọma mama ezi nne lọlọ Teresa ogo nwanyị ọma mụrụ ata na-echuzu ogo mama ịmasha nwere ndị obodo jeje ọnụ ata na-echuzu chechukwu bụ ọ ga-arịrị gị mma papa iso ndị obodo ejabanụ mba obodo jeje mba onye nwere gị nwere mmanụ mkpojeri o mama ịmasha nwere ndị obodo jeje Okukwu. ata na-echuzu chechukwu bụ ewu okwu papa ogo ọlọrọ ịmasha mmanụ nwere ndị obodo jeje mba ata na-echuzu chechukwu oge ọchị m kelela ya eji nwanne hụrụ ya anya Prọfesọ Linus ndị okpere nwoke ọmụmụ omume jekwa na-eso ibe ya ọ garara mma ajọla masị bara gị nwanne nna m kwekidela m majọma na sebọma ndị mma Chipsa Frank Nwokoro kilela m Chipsa Frank Okoro nne m udo na ọṅụ nna m ukwu Head of Service Imo State onye mma Chipsa Frank Nwokoro iwu nere mma isokwa n'ome nwanne ọ ga-arịrị gị mma majọkwa na se Chipsa Didi iwu ọha ọchịrị ọzọ ekilela m Chipsa Didi iwu ọha anụso ndị hụrụ mmanya ole maka m ọmịda Dr. Mrs. Chinwe iwu ọha PhD. ada na-echuzu chechukwu ogo ome nwanne obere nkechi kara ata n'ogo obere nkechi kara ada na-echuzu chechukwu ogo garịrịla gị mma obere nkechi kara aha mmanụ jekwa esakọwa obere nkechi kara aha gị bụ Uchechukwu Uchechukwu ga-eme obere nkechi kara onye mụrụ nwa gbọ ya Chukwu egwelibekara m obere nkechi ọ kara na-achide ya na-akarị onye mmadụ machi a ga-agbacha ukwu ya ọ ga-eme obere nkechi kara echekwa na nwanne daa iyi na Uchechukwu ga-eme obere nkechi kara ata na-echuzu Uchechukwu ogo nda obere nkechi kara iwe omere Uchechukwu obere nkechi kara Majesty nwanne obere nkechi kara Right Honorable Chief Godfrey Dikocha obere nkechi kara ọdụm ukwu na-egbu agụ obere nkechi kara Of Mbaise. obere nkechi kara dịka ọha ofu ndị Igbo furu obere nkechi kara Speaker Emeritus. obere nkechi kara Right Honorable Chief Dikocha ekilela m obere nkechi kara ọdụm ukwu na-egbu agụ ọfụ Mbaise ọ ga-arịrị gị mma obere nkechi kara dịka ọha ofu ndị Igbo ufuru ekilela m obere nkechi kara dike obere nkechi kara Garịrị gị mma. obere nkechi kara mama jema na ngọkpala debọla lebe obere nkechi kara Honorable Greg Egu ekilela m obere nkechi kara Honorable Greg Egu na-eme ekilela m obere nkechi kara anya na-abịa sikwa m akpanụ ndị mmanụ obere nkechi kara Haritex Group of Companies obere nkechi kara Haritex Group of Companies Limited
Omere nke chikara Chairman Chief Executive ekilela m Omere nke chikara Architects Omere nke chikara Mama Mokenzele Omere nke chikara Mama Mokenzo binna dada Omere nke chikara Okenze one of ngomade ekilela m Omere nke chikara Okenzo binna iwu nwoko ma Omere nke chikara Okenze one of ngobala eni ma foreign ekilela Omere nke chikara ya dono no belele mu ndeme tembali Omere nke chikara anya jose ba nwanne Omere nke chikara mama manenyo bamudo dewe Omere nke chikara dalare manda anya baraje mayari bolena Omere nke chikara omume de kwanesi be yo me nwa no garala yam Omere nke chikara onabula dan ogo ekidela mu Omere nke chikara iwu ko mere ke chikara agere mimma Omere nke chikara iwu ko mere ke chikara agere mimma Omere nke chikara agwa gị na omume gị dịkwa dọmụdọ anyị dị Omere nke chikara ọdọ na onye meje m ọnụ Omere nke chikara Kandelejisi tetukwago bịama ịhụ nwa m ejeje mba ya Omere nke chikara nwoke ọma chiri obi mana amị mma ọ ga-adịrị gị mma Omere nke chikara onye wuli mejila ihe ya were ihe ọjọọ kwụma ụgwọ Omere nke chikara aragbala onye ahụ mbọmanụ chikere ụwa chika akpaka nza Omere nke chikara ọkụ na-ere nwa awaala o Omere nke chikara yọjọọ nọrọ n'ihu nga nọrọ azụ Omere nke chikara yọjọọ nọrọkwa n'azụ nga nọrọ n'ihu Omere nke chikara Chineke na n'ụlọ ebere anyị ọ ga-adịrị gị mma Omere nke chikara Jayo Ija Omere nke chikara Chief Gibson na-achọ nwa Omere nke chikara Wiga Omere nke chikara Chief Gibson na-achọ nwa omenka Omere nke chikara Mama Chief yi naanị ekele m lee Omere nke chikara Chairman Chief Executive Junior Resources Omere nke chikara Chief yi naanị ekele Omere nke chikara Mama m Engineer Mrs. Emeka Udo kpọrọ Omere nke chikara eji nwafọ ya gwa ndọma uji na-abọ ọchịmdị Omere nke chikara ọta n'iji nzu Chukwu ogo nne m Omere nke chikara bịamarị nwanne m iwu nwoke obiọma ndị nyere n'aka karịrị akarị achị m Chukwu gozego onye achị jide ka o ji daa aka o jiri mma Omenakachi Adanejuzile Omenakachi Adanejuzile Chukwu ogole bịa ma fọdụ na ma bọyị Omenakachi nwoke ọma chiri obi ma mma fọdụ na bọmana Omenakachi mama ma chisa ngoso gị ike Omenakachi chisa ngoso gị ike Director General anyị Omenakachi Orientation Agency Bishowela Omenakachi mama ma na amale Omenakachi Amala Premier Club Omenakachi Amala Premier Club of Nigeria Omenakachi Bro IG Ọbara ekilela mo Omenakachi Bro IG Ọbara ekilela mo Omenakachi Mama madu kọfọ bọya dada Omenakachi kọfọ bọya bịa ma iso nda na-egodo Omenakachi Mama mani ihe dada ihe nne m Omenakachi ihe dada nne m achị m ka Omenakachi agịrị gbasa ọkụ Omenakachi Chukwu ọbara nne m bịa ma anyị sokwa nne Omenakachi mabọma na-akụwo nwa fọfụrụ ọlọfọrọ Omenakachi meje ma n'ụbọchị ma bọma gwa n'ụlọ bụ ito nne m Omenakachi Mopusima agilela m Omenakachi lọbụ ito nne m Igbo omenakachi Omenakachi mabọma kapito nwa fọfụrụ ọlawo Omenakachi ụmụ kapito nwa fọfụrụ ọla ekelela m Omenakachi mabịa manụ n'ihe gwa ndọma m ekele m Omenakachi Honorable Chief Barrister Victor mụrụ akọ nne m Omenakachi Owerri West Chairman ekelela m Omenakachi Ekwueme 1 Ugochimele Omenakachi ekelela m ole maka lọlọbịda Omenakachi Chief Barrister Victor mụrụ akọ ekelela m Omenakachi Ikwueme Ugochimele nne m Omenakachi
Anya doesn't demand. Women are cash. Royal Prince of people and the foreign. Women are cash. Manager Masi, Bomagaba, one of you. Women are cash. Sala Banaco, Daddy Chidera. Women are cash. Sala Banaco, Yaki. Women are cash. Women are cash. Women are cash. I'm Bruce, Quachan, Mobube, one of them. Women are cash. Mama did dance. I did work on my room. Women are cash. Mama did dance. I did work on my room. Women are cash. Mama Dada no Koro Ekilamo. Women are cash. Dada no Koro Supuli. Women are cash. Tafu Wirani. Nagilelamo. Women are cash. Okonfekelelamo. Women are cash. Forum Mafia Gwani. Women are cash. Dada Ekilamo. Women are cash. I'm not doing my silver man under the Women are cash. Chief Christian when them Women are cash. Sakristo Women are cash. onye ọzọ bụrụ Anambra State. Women are cash. Chief Christian when them Women are cash. Chief Christian when is in your dan. Women are cash. Brother Mekele la Musa Christo yarre la gum. Women are cash. Wala momozo shama jola se yebalangon. Women are cash. Anambra n'Imo nwanne. Women are cash. Mama Maji Alfonso sa someone. Women are cash. Mayor Ekele la mo. Women are cash. Omero wanu mama. Women are cash. Jama nani. Women are cash. National Union of Road Transport Workers Igbo State. Women are cash. Chief Alfonso sa someone. Ogarere gem. Women are cash. Omero wanu mama. Afori ukele. Women are cash. Tamatina bazakele la mo. Women are cash. Oh, chudo one. Iwo ni mama. Women are cash. Tamatina bazakele. Listen to woman. Women are cash. Ndaju de jogule. Women are cash. Ndaju de jogule. Biamaga. Women are cash. Women are cash. Ndaju su chukweke onye bo. Women are cash. Ndaju su chukweke jola matema gidam. Women are cash. Ndane jeje bandare meke. Women are cash. Makuku investment mafu muje chineke. Women are cash. Manda Pascal Opanale. Women are cash. Manda Pascal Opana Mavalu Meda. Women are cash. Takot branch Mapala Foreign Apomano. Women are cash. Madama Sebama one day and up, but she did Women are cash. Mamomo, she did Shaka. Women are cash. Medjamu by me. Women are cash. Medjamolanda Pascal Manu Fonu. Women are cash. Mafemi over not that. Yarada. Women are cash. That Pascal Manu for what I call branch. Women are cash. Medjaman as a double one day. Women are cash. They madam Mama Big. Women are cash. Mana Mama K. When they make Women are cash. Mana Mama K. Mama K. Women are cash. Mana Jana Sekele Panen. Women are cash. Mama Manazeni, okay, do you name? Women are cash. You were Mama, okay, do you Women are cash. Ebeko dike. Women are cash. Mama Nochina Wata. Women are cash. China Wata. Okada Chamanu Shina Boshani. Women are cash. Mama Yulan Jackie. Women are cash. Bombi. Shaka Bema. Women are cash. Union Jackie. Bomba Chineke Shaka Bema. Women are cash. Mana Duma Chedele Mama Omun. Women are cash. Wandale. Women are cash. Okay, Wanda, what for we rani? Women are cash. Okay, Wanda, Biama Palatiga foreign, Apomana. Women are cash. Welcome, Biamana foreign. Women are cash.
ụmụ Afrịka le omenakachi mama ma Chief Tony Gray omenakachi nwa Rupakụ onye ọrụ ụgbọ garịrị na gị mma omenakachi Alex onye kpe ekelela m omenakachi mama m Rodo Mercedes ekelela m omenakachi Rodo Mercedes bịa ma gbala fọrọ omenakachi mama m Rufe investment le omenakachi omenakachi Rufe investment ekelela m omenakachi Inama West Africa omenakachi mama m Inama West Africa nwafọ obodo anyị omenakachi Another as a former Honorable Chris Amadi. omenakachi Honorable Chris Amadi name ekelela m omenakachi alọma chichichi ekelela m omenakachi bana bana agụ ndị omenakachi Chibezere omenakachi Chibezere nwafọ gbajaka omenakachi anya dwese wande mma omenakachi mana donye jago gagwana bịa mamu omenakachi ani dinde jako bayo mama ni mejo nani omenakachi omenakachi ejeli ba mama omenakachi omenakachi onye jako omenakachi onye jako alụmayo mama ni mejo werani omenakachi ebe ka anyị na-akụzi dị mma ka mejo ya omenakachi onye jako onye lili mama omenakachi kalari mma anyị gakwa n'ịgba ya gba omenakachi mana ya rịgbọrị mi mara kwa na na-asha omenakachi omenakachi were nụ na akụma nlili n'aja mụ werere mma omenakachi gị werela gị nye nwanne gị dada ọhụrụ ojiri omenakachi ndị kpọrọ akpọrọ ụfọ ndị kpọrọ akpọrọ o mama ịmashe nwere ndị obodo ji eme ọnụ ọdanuche chukwu ogo ịkpọrọ mpiri o papa ịmashe nwere ndị obodo ji eje mba chukwu ogo nne m o mama ịzọdọ obodo eji ịmashe eme nwere ndị obodo ji eme ọnụ oje ya nwanne m agarache o papa ịmashe nwere ndị obodo ji eje mba iwu self-made man anyị mama o mama onye chi gị ịmashe ashe nwere nwere ndị dị obodo ọgba ji eme ọnụ mama ejede mba o papa onye ebe dị ịmashe ebe nwere mụrụ ndị ego obodo ji eje mba ọmara mgbachiri obi mama ada o mama o nwere ndị obodo ịmashe eji nwere